Lekwa anya, m agwara ụrụkwasị agaro nga ahụ ugbu a, gị bejisa akwa oyi. Nwaanyị nọwo, nwaanyị bụrụ ọkpụrịkpọ na chọọchị. Ezinne Rosaline ahụnna nzere m, ee, akwa ya awụdosa akwa. Ụmụ ya niile ejicha ego ha nọchaghị US. Otu ọbụla anyị siri belite akwa elu, ụmụazị ahụ si otu ma ele ya anya, ego ịkụ ihe ka ịga ihe nke ọ gbalitere ọkpụrịkpọ. Ọ bụrụkwa ego gba gị, gị betu akwa gị, ebetu mbelie gị belie. Ew, Rosaline, nne m. Nwanyị obiọma, ụwa dịgo, ụwa dịrị, ebe ọgba ya. Saturday long. Arguing on the phone. Onye na-aracha? Now you're Ebe onye na-eri telling isi? your friends. Kama gbanye gwa ha ọsịsọ. Gbatuo! Gbatuo! Ah, gbanye ya ọsịsọ. Nwa gị bụ nwekwara nsọpụrụ. Nwekwara romance n'ime ndụ gị. Mamo. Eh? Che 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 che. Are you talking to me right now? Ụwa emeke na-asịrị bekee. Nwanne gị ọcha nwụrụ ihe. Gị bịa nga aliba ga uri. Nwaanyị obiọma nwụrụ na ekwesịrị n'ugbo onye ọla nọ n'uju ọnwụ ya. Na-akwado ka a ga-esi ebiri akwa na mbulado na a ga-ebulado ya. Gị bịa nga na dochiga n'ime motorcycle na-akpọ music into moto ka ụwara na-agbago. I couldn't understand you. Are you talking to me? Eh, You're supposed to be my uncle, right? Ọsụ. Something like that. I don't know. I know. You're my uncle, right? Ọ ihe mgbu. Nke ọ bụla ị kpọrọ ya. Ime kwuru m, ọ ihe mgbu. Ọ ihe mgbu. Yes, that's the one. Ọ ihe mgbu. Wow. Nne gị ochie nwụkwana e. Ezinne Roslyn, nwanyị ọma. Hey! Hey, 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 hey. Arịrị egbuola m. Nna anyị, matakwa na abụrụ nne gị nwụrụ, jiri nwayọọ. Stop crying, okay? Why are you crying? What happened? Ọsị m, what happened? Me, what happened? Eh? Na nne gị ochie nwụrụ, ama ọnụ niile na Amerịka, ụmụ ya niile ga Amerịka ga ga biri, nwụsịtacha ụmụ ha ebue ka agụ na ele onye ka emụgụ na ụmụ ya? Born who? Bọọlụ. Who get back to me? Onye amụgụ na ụmụ ya arịa ụmụ nwoke isii ka ọwa asatọ ọ mụrụ, ọ na-enye ka emụgụ nọ. Ebe ha sụrụ. Ọwa aka nnọọ ọmụgụ ka ọwụ Jerry ka ọwụ? Jerry, yeah, Jerry is my pop. O Jerry wu pop gụ? My pop, yeah. Jerry ledu nna gị, nna gị wụ Jerry wu mgbe Jerry nọ n'ụlọ tupu ya agawa Amerịka. Eriri nga mmanụ nwụrụ n'ala na Jerry na-agụda agụta ebe akwa tọrọ ụrụ ma ọwụ nne ya ma ọ wụrụ nne ọwụ obere onye ụwa nne Jerry bee akwa, akwa alụlụọ ya obi. Nwatakịrị hụ nga ọ bụrụ akwa nne onye ọdụ ote nne ka ya enwe ụgbọ ekwesịrị ote agbakọ agbakọ ote beri akwa nne ya bechapụ ya ebechapụ. Gị bịa nga na ọ ga-agba uri nne nna gị ọsịgụ gbawa uri, uri a ga-akọ ọwa ada ogolo ozu n'ala anyị riri iwe wọsị asa maka ihe anyị mana ihe anyị bịajere iwe oriri. Nwaanyị nọ gbalịrị agbalị, eluigwe ekwenụ so ote kpụrụ ya. Ọnwụ ọ nwụrụ awụdo ọnwụchido ọnwụ, ọ nọ 90 90 something. Ọ gbalịrị agbalị nwụtakwa na ụmụ bie ezi ndụ mkpụrụ ọkụ n'ụwa na ọ ihe anyị ji aga jeke. Nwunye nna m lụrụ nga mgbe nwunye m bịara ọhụrụ, udo ara ya nọ ha elu ka ọ zi ya amụpụ otu nwa, ara asachi ebe niile. Ọ nwaanyị bụ onye nyere gị ndụmọdụ etu esiri pasa ya na mmiri ara na ya gbagburu m ụmụaka. Nna ya, biko, abụkwala m, ọ bụkwala m nwụrụ. Biko, anwakwara nwa, anwakwara nwa lọka ana m ute onye nwụrụ anwụ, biko, biko kwa. Agaga nọta ana ka anaghị m onye nwụrụ anwụ. Nwaanyị nọ nwụrụ na ka ya mma. Ezinne, nwaanyị nwụrụ obi ọma, ee. Nna ya, biko kwa. Are you guys quarreling? Ma ụdụ kwarịlị nwa ma ụdụ kwarịlị eweta na-esi ebi n'ụlọ ihe anyị wụ ihe anyị wụ home of home. Ihe anyị ụlọ ụlọ ọma, ụlọ aṅụrị wasị ọ bụ ihe na-eme. Nne gị ochie na ọ nwụrụ nọ, ee, ọnwụ Rosa, Rosa, Rosaline nne m, ee, ahụ nna ahụ ahụ ahụ. Uncle, please, to be candid with you, I don't know what you're saying. I can't even hear. Like, Ịda understand n'Igbo. what you're saying. Igbo n'ụnụ. Ha nwụrụ ịga. Ihe niile m tụwara kamgbe, Igbo n'ụnụ, iwe onye Igbo ma Igbo n'ụnụ. Gịnị gawa obodo oyibo nọ n'ebe naanị Igbo nna gị ada atụrụ gị Igbo jeri sụbụrụ ụmụ gị Igbo. Ọ sụkwa asụ na ọwụ ụmụazị ụda asụ ntasị imo mkpụrụ mkpụrụ akpọchie ha ntị. Ihe m sọ ọwọ mother nwụrụ nụ ya wụ nne gị ochie. Okay, Grandmother. yeah, my grandma. Die. Die. She's dead, she's dead. Ehe. Ọnwụ na nna gị, nne gị ochie nwụrụ, us, anyị wụ ndị ekwe. Kekwa na onye ọzọ bụrụ mụ nwa nwa m onye ekwe ma ala ya alụ na ekwe mother marriage ekwe born ọzọ bụrụ mụ na onwe m born biri na ekwe ụmụdịrị ekwe. Nne gị ochie Rosaline Ezinne Nneọma nwere ugwu marriage mother mpam ya wụ nna mpam na mother nna di ya otu mmanụ ha abụọ two pikin ya wụ amụkọtara ha otu nga ha abụọ wụnụ two pikin. Ọnwụ ya wụ death, ọnwụ udumme mgbaru onye ha jaji ihe nwunye m nkọkwanụ. Uncle, I got you right now. You're coming from Ekwe. Yeah. Nice one, man. Nice one. Ọ nga isi ya ibeji ihe ụgbọ awụ mgbaru akwa akwa nne gị ochie grandmother cry us cry, grandmother cry us cry. Ọwa akwa ya ka anyị gaji ibi ihe ọkwa ya ka anyị gaji ibi ihe. Okay, you mean you're crying for my grandma? Yeah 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 yeah. Mana you moto music wrong wrong. Grandmother eto ahọnwụ ahụ na-ehe mma na everybody into town practice akwa ga-ebe ma ebe apams obilie grandmother elu apams anyị na ndị uri na-akụ gidigbam gidigbam ezinne olo akwa everybody everybody akwa. I got you. Uncle, I got you. You mean I was supposed to be crying? Yeah! I'm not supposed to be playing. I understand you. Nwa ya mụọ wụsa akwa ozu lụrụ ha n'ote gị tasịrị akwa maka ị ga-amụ ya amụ gị eso gị ibezi young boy ote grandmother onwe gị na-elekwata ụnụ ụnụ n'ụlọ nga ọ grandmother. I'm a very strong lady, man. I don't know how to cry, but I'll try, you know. Okay, let me show you how I cry, so you direct me. Okay. On how to do it, because I'm not, I don't know how to cry. Okay. You know? Okay. You death? You're a fool! You're an idiot! You took my grandmother! Fuck you, death! Fuck my grandmother! Huh? Fuck everything! Hey! Fuck death! Fuck my grandmother! Fuck everything! Mechie maka Chineke ara na-agbago. I didn't get it. Damgaram. Meke na-emere ọra m English damgaram. Ihe bịagọwa akwa ka echega ọchị. Ele otu ị ga-esi ebere Nneọma nwere ugwu ụdị akwa. Akwa kwesịrị iwetu onwe gị ala ote bring yourself second bụ under crying department. Wetu onwe gị ala bere nne gị ochie akwa nwaanyị tara ahụhụ mụọ nna gị zụga anọ nna gị zụga anọ kpọpụ ya Amerịka nna gị ga Amerịka nọ ebe na ndị ọcha nọ na-ekwe n'aka o mere ihe ọjọọ gị bịa nga na ebere anyị akwa ndị yopi yopi ebere anyị yo men then you mother grandmother then you too. I didn't get it. You didn't get it. You didn't get it. You didn't get it. Grandmother nwụrụ nwaanyị Nneọma nwere ugwu Nneọma nwere ugwu nwaanyị ọ na-awete ebe akwa ya ote ebekwa ya ihe ọma. Is that how I'm supposed to? Yeah! O kwesịrị isi ebe. Okay, that means you're supposed to teach me. You're my uncle, you understand? So you teach me, I'm gonna pay you for that, anything you want, all right? I saw the way you're crying with your wife, you're good. You're good. Let me do the way you're doing. All right? Please teach me. Ezinele. For instance, ndị apam brilliant elu. Okay, apam. You kwen nọ n'ụzọ gị gbabere gị gbabere gị focus ọ gị focus ọ hụ grandmother ka ebu ya eloje ambulance oti enwe ịtụ enwe ịtụ enwe ịtụ ee otiwa akwa. Is that a music? Ambulance. Ambulance. Voice. Ambulance. Okay, that's voice. Tomato. Ambulance tomato. Okay. I'm still standing. Oguzoro. Hey, Ezinne nwere ugwu. Ezinne nwere ugwu. Iloule, iloule, iloule. Nwaanyị obiọma, iloule. Nwaanyị obiọma, iloule. Ezinne onye mere go. Rosa nne m, Rosa nwaanyị obiọma. Ara apụla nwa na ihe. Chekwara na-agba ihe. Madness ọ gbago. Madness gbago. Chen, you. Like a madman. Yes, how we hear walk. Leta ga-echeta gị ebe gị na-eme ya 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 ịṅụrụ ka. Teach me well. You're saying a lot of things. I didn't get you. Alright? You're saying, I I love it, I love it, I love it. All those things, I don't get it. Teach me the one I will understand. Miss ga alawule. It's just a cry. I don't need to talk. You must talk. Talk, talk. Ọ bụ ebe akwa ga-ekwu ka ọ da-atụ. Cry, no talk. No, cry less. Okay? Cry, no talk. Cry less. Ọ bụ cry, talk. Eme invoke ihe a ga-eri. All right, please teach Okay, me. For instance, food pass nga ị nọ. Nobody who you. Ya bụ ibewela akwa. Nobody focus on you. Hey, rice gawulo, rice gawulo. Ndị ebe eribedukwo, anyị eribedukwe ni o, anyị eribedukwe ni o. Ee, ee. Ah. Rice. Lolo. Lalo. Rice. I don't get what you're saying, uncle. Nna, ewela iwe. Ma ihe mere nụ, ifuola ọja. Iwu dem you. Yes. Ọ ihe ịwụ. Yes, that's Ịwụ nkata, ịwụ nkata arachara gị anya. Thank you very much. Thank you. Ọ ihe ịwụ. Ịwụ blanga full. Ya wụ anya mama mmiri Mama mmiri ga-ejide. ga-ejula. Nwede akọ na uche. Nkịta si iwe. Ọ ihe ịwụ. Ịwụ nkata ihe jiri ka. Nkata ihe jiri ka ọ ihe ịwụ. Hey! Ọsụ. Emere m ụlọ. Uncle, why have you been insulting me? Mmike. Uncle, Biko. why have you been insulting me? I left this country when I was 10. And I learned a lot of Igbo. I can speak Igbo. I know Igbo. Even if I'm not fluent with it, I know how to speak it. Biko. I can hear it. Chineke kpọkwa gị ọkụ. Kpọkwa gị ọkụ. Ara ga-agba gị. Biko, biko. Ara ga-agba gị. Agbawa m. I'm gonna shoot you. Biko. Uncle, I'm gonna shoot you. Biko, Begin to go shoot Biko, Yes. Ọkwa mmi. Ndị mmụọ fọkwa gị afọ. They will for you. They will for you. Uh-oh. Yes. More, more. Biko, biko, biko. More. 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 Close yourself, uncle. More. Ọkwa ihe m na-eme n'ime isi m kwuo ihe m kwuru. More ba. Mọ, mọ, nna mọ. More kwuo more. Mọ, mọ. Keep it. More. Baby, I'm just looking at you. That's why I'm leaving this old dude right here. You were supposed to be my uncle, but you cursing me. Chineke ga-akpọ gị ọkụ. Chineke ga-akpọ gị ọkụ. Madman. Daalụ nwa m. Daalụ o. Ị mere mma o. Daalụ. Ee, ịgbalịala. Ee, If not for your wife, I could. Thank you. Next time I'm gonna shoot you. Biko, ịgbalịala o. Gbawa m. Gba m ka anyị gaa n'ụlọ ochie, ọ bụrụ n'ebe ka ọ n'ụlọ ochie ka ị. Ịgbalịala o. Anwụla na m anwụ maka nwatakịrị asị afọ gbuo m, nwa aka esi afọ gbuo m. Ụmụazị Amerịka ana m akụrụ ụwa m na chimara m gagbuo onwe m na burial onye ọzọ gị ili ozu nwụrụ ozu họrọ mma. Ozugbo we m nụrụ okwu gun shoot, hey, ụka niile nọ m n'ime atapụra. Ka m na-ekwu, ka m na-ekwu, ọnụ m eme shut up. Hey, Chineke nna, Jerry, ọnụ ụmụ Amerịka gbalịkwa, ndị Amerịka gbalị agbalị. Onye ka enute Igbo ọnụ Igbo ihe niile a mụrụ na Amerịka ọhịakọta ahụ ahụta ahụta ndị ke na-anụ Igbo. Ụfọdụ n'ime ha ha na-anụ ha da asụ dute nwede onye na-asụrụ ha na school ọhụụ English ndị ka anyị na-amụ na Naijiria ebe ọhụ otu ihe ọbụzigasị amụ m n'ụlọ ebe ana m amụ Igbo asụ. Mana Chineke nna anyị, eche m na nwaanyị a mụrụ ụmụ nwoke 11. 11 ka gị mụrụ ya? Ọ mụrụ ụmụ nwoke 11 ebere ọbụ ọ bụ naanị ya ga-amụcha ụmụ niile nọ n'eluigwe. Ha mụrụ ụmụ nwoke 6 ka ọ 7 ke nwe ke bi na Naijiria. Ele ahịa Chief and Lọlọ DN Nzere m kwekwe nke bi na Naijiria ka ọ dọwọ m Chief and Lọlọ Akannọ Nzere m USA, Chief and Lọlọ ụmụnna kwe Nzere m USA, Chief and Lọlọ Jerry Nzere m, ya wụ nna onye eke Jerry Nzere m USA. Ebe o! Injinia nwa bụ eze si Nzere m USA. Kpọm ihe anyị gaje ngwa taa bụ ihe ọbụla eriri. In fact, ebe m ga-anọ ga na canopy ndị USA. Ngwa ka m ga-anọ ga Mụ na gị. Ebute burger USA maka si niile ga na-aga n'ote nwere onye wu home branch, home branch onye ọbụla zụrụ home branch nga atọ o buru n'ọnụ laa n'ijem. Anyị ga-anọ ga na canopy ndị USA. USA. Ọnwụ nga anyị nọ ndị wow, ndị I know. Ebute ji akwụ, anyị tie wow. Ebute akpụ, anyị tie wow. Wow. Ijikwa akpa m sị gị weta? Pịa gị nga eme ha n'anya gị na-enye m anya bambam iwetu ya n'okpuru oche awụju nwụju nwụju 2 week anyị gide esi nri n'ụlọ. Hey. Maka ozu nwaanyị na ga-agba ọkpịrịkpa ya, ozu onye chọọchị ezinne esikwara ihe ọma, nwaanyị obiọma. Anyị ga-ejikwa n'obiọma gaa akwụkwọ ya. Anyị gara ngwa, anyị rie na irikwa ihe ọma. Ihe m ga-aṅata ụtọ m, akpa m niile nọ n'elu. Ihe m ji igwe uwe ukwu so that enwere onye ga-anotice ihe m ga-ibe ala akpa m niile ka aga m agba. Ama m ihe ukwu ọgọrọ. Ịgba na-ebu otu na-esi ebuka m n'ụlọ. Ee, Chineke nna, onye kpọrọla nwaanyị a n'udo, ezinne nwere ugwu, Roslyn Ahụnna nzere m, nwaanyị nwaanyị ọ idome ọgwa na idome ka esiri leta ya mba itoolu ọwa ebe esiri mụ ya na ụmụnna ya kwa na idome ma ala ya n'ụlọ anọ ndụgba. Chineke nna ga-anabata mkpụrụ obi gị na ndụgba. Amen. Ebe ọ bụ na ibiri ezi ndụ n'elu ụwa na Chukwu nna ga-enye gị ezumike. Amen. Ka gị na ndị mmụọ ozi ote ha ga-ewere gị ọnụ ụzọ oge onye ọ ga-anọchiri gị ụzọ, onye ọwọ m ihe ha nna ha ga-ewere gị ọnụ ụzọ ụlọ oge ịba ga-ebu ya nọ nọ letawa ụmụ gị n'ọgwụ akpụrụ anya anya nne na anya ejiri leta anyị n'ụwa na esi otu mele ụra akpa. Hụrụ taa ụlọ anọ ga-agbabi abụọ 30th tata, 39 39th of May. Ọ bụ taa ka ọ na-akpọtụ. Anyị ga-eri, anyị ga-eri sasa, anyị ga-eri, anyị ga-eri sasa. Ngwa, ka anyị gaba. Wetukwa onwe gị ala. Anyị rughị anọ n'ebe we gate ha, the main house nọ. Anyị tasịrị akwa gị na-eti m na-eti gị na-eti m na-eti nweta. Anyị siri be akwa belitete elu. Ụmụ ya ndị dịka USA na ndị ke nọ Naijiria na ndị ke nwaanyị ma ụmụ ụmụ ma ụmụ furuvu ha hụ anyị ote ha ma anyị succumb, anyị succumb ha na ya bụ anyị daigala n'ime circumcision. Lekwa anyị, lekwa ihe oriri. Lekwa. Ngwa, anyị ga, anyị ga. Mana Chineke nna ya ere obere nwa bụ oge taa anyị Hapụ na-amị. dala nwa na hapụ ime o mere. Ọ wụrụ romance, ọ wụrụ ndị ọcha na-eche eme ya osiri hụ n'obi ha mee ha anyị otu ugbu a mee obi ha akọjọ. Nene gị romance, nene gị romance, ma ọ bụrụ ebe nna m gaa na-eke ike utu. Imo nwanne m, Imo nwanne m, Imo nwanne m, ee, Imo nwanne m. Onye na-elo gị ilo ya, ọnwụ gbuo ya. Onye na-elo gị ilo, mmiri loo ya. Onye na-elo gị ilo.